Ndebe anyị ụbọchị tata ma mma hinne nye anyị. Ọ bụ maka ndị na-asị na ego eretara n'ala anaghị aba uru. Ego eretara n'anị anaghị aba uru ka m chọrọ ka anyị tụọ ọnụ. Ọ bụ na ntụnyekwanụ gị nwa atụnye site na ihe nghọta ma ihe mmata nke ịmata alụ ka a kpọrọ experience. Isi matakwa ị nwere ike ikwukwe ndị ọzọ amalụ, mana nyanwa bụ ego eretara na anaghị aba uru a ka anyị chọrọ ka anyị neba ya anya ma nke nkwuo one mma na onuche lukwa banyere ya. Ego eretara na anaghị aba uru. Ego eretara na anaghị aba uru. Ego eretara na ejighị azụ afịa. Ego eretara na ejighị azụ afịa, ọ na-agbari ego. Achọrọ m ka ngwa gị ihe o ji dịka ego eretara na ọ dịghị aba uru maọbụ ego eretara na ọ dịghị eji ya azụ afịa. O nwere ego ya na-eji azụ ahịa. O nwere ego apụghị iji wee zụ afịa. Ego eretara na anị na-aba uru ma ọ bụrụ na anị ilelụba ana gị, ma ọ bụrụ na anị irere bụ ana gị. Ndị Igbo gboo si ihe onye gbori ya mkpa bụ ezu n'ori. Iji wee weta aka ma ịgbari ya ka nsi wee ghọta ya, a na-ere anị were ya lụọrọ mmadụ nwaanyị. Ego ahụ aba uru. Nwaanyị ahụ emechaa mụọ nwa, ụba nwa ụmụaka ya emesịa too. O nwere ụfọdụ nọ taa bụ ego nna ha rere na anị ka eji wee nụ nnefa imirikiti ma tata. Ego eretara na anị nwere ndị ejiri ya wee zụọ n'akwụkwọ. Ndị ahụ a zụrụ n'akwụkwọ a na-eme ofuma tata. Ego eretara na anị. Ego eretara na anị nwere ndị jiri wee je obodo oyibo ruo ebe a na-eme ofuma bata gochisie anị anwa ruo ma tata. Ego eretara na anị nwere ndị ji ya wee zụba afịa, asị na erere ala wee bidoro ya ahịa ọ na-eme ofuma. Ihe na-abata ego eretara na ana ji dịka ọrụ aba uru bụ nọ ndị mmadụ na-eme biznes nke ahụ ịma anya ya. Ibezefu na-erete ego agaghị na anị, isi ka i were chenji biznes. Na ana m azụba harod na ka m were ya baa ahịa akwa na ahụ. Ịghọtago otu ere ya na ere m ya baa ahịa akwa, i were ya baa ahịa akwa. O mere biznes bụ biznes ị na-agbara ọbọ ịma ọmụọ mata anya ya jabụ ije banye ọ dịrị gị mfe ịba ya. Iwere ha na-ego ati ha ya tupu ị ga-ebido wee malụ na nke a bụ saiz nke a na nke a gbara agba na nke a gbara agba na nke a dị otu a na ọ dị otu a. Ifere ego a n'iri mewegwe. Nwekwana ụfọdụ ndị bụ na-ereta ego ahụ na anị nyere afa ha gbara ego ya eretara na bidogoro expenses. Mana nke m kwetara na ọ naghị aba uru bụ mgbe i jere na ana dịrị ndị obodo maọbụ ana dịrị ụmụnna i wee jere ya wee were ego ya maka ihe mkpọmkpọ ọnụ ma akpụmaka anị a na-akpụ n'elu ya bụ anị ga-emebe na ọma mbara gị uru. Mana ọ bụrụ na ihe a bụ anị bụ ana gị maọbụ ana nna gị nyelugo i wee ree ya ka i wee bidoro nwe gị ahịa ma ọ dị sandad ọgọ na-aba uru. Achọrọ ka nkilia ya na anaghị aba uru ọ na-aba bụ mgbe mmadụ jere kpara ala dịrị ya na ụmụnne ya sizie ya rie ana aha maka na imirikiti isizi ala dịrị ha na ụmụnne ya sizie ya na-edokwagharị ya ụmụ ya. Majority jidere ala dịrị ya na ụmụnne ya megbuo fa n'alụfa anịfa mee anyhow kee ya anọ anyhow kee ya ọ dị ụnụ mma ọdịghị ụnụ mma were na ya ntu a elekọtazi anya onye ahụ asara enigwe aka maka otu a wel Chineke efugo eje na-edi ndị agha na-edi onye na ya na-edebeziri ụmụ ya bara ụbara ka o wee maka ha bara ụbara so that ka o wee bụ ụdị ego dị otu ahụ ana dị otu ahụ mgbe ọbụla ire na ya wee were anya ụmụgo ala ahụ etiri aka n'ime ya bịa tak ya were ego ala na-aba uru. Ị na-agba na ego a na-ara aba uru mana mmadụ na-eme onye rụọ ụlọ ree dekwagoro ebe ọzọ rụọ. Nye m the money. Mmadụ na-eje rụọ ụlọ ree ụlọ. Ị na-asị na ego ya na-ara aba uru. Ị makwana mgbe ahụ i rere ala ahụ wee bịa gbuo ewu anị na mgbe ahụ na ọnọdụ ka ala ahụ ọnụgodi and na nwaanyị na-abụ nwaanyị nụwa di atụba anya ka ọmụba nwa. Esikwa na ego ala na-aba uru ka ọ n'ime na ego a na-anwa a na-egbu ewu anị ahụ a na-egbu na ihe a na-egburu ewu a na-abụ na ala anyị na-ene anya alụgodi baa n'aka onye dị otu a ọ tụrụ anya ịmụta nwa kpatara o ji wee bụ na ala na-eme appreciate na ọ na-edipreciate.
ọ lụọla di ebe gbuo ewu anị ewu ndị shie nwa na wee gbafa na onye dịkwa otu a na onye dịkwa otu a bịakwara wee bịa lụrụ ala na ala a na-apụọrọ n'afa ndị be eze anọrọ ma ọ na-apụọrọ n'afa ndị be ọkọnkwọ na ihe ọ nọzikwa kịta anụnwa n'afa ndị be ike dị ọha a na-anụrụ mmụọ anụrụ mmadụ anụrụ ọ ya bụ na ala alụọla di ya ka o ji wee bụ na anụ ana ka nwaanyị. So with ihe imelụ the land belongs to you. Onye ree property ya isi na ego ala a na-aba uru mana ego ka o ji jego dị anị wee bekwarekwa dị anị ọ ka bụ ego ya ka o nidiri back. So na ego ala na-aba uru no kedu onye nwe anị ilelu wee tụwa anya ibu uru, kedu onye nwe anị ilelu wee tụwa anya ala ọ na-aba uru ma na ọ na-aba uru bụ ego anị. So na mụnwazi na onwe m kwụ na ngalaba nke na-asị na ego ana na-aba uru ma ọ bụrụ na irere alaba ala gị were ya fesie mkpa gị n'ọnụ ụfọdụ na-abụ ha beretozi ego anị a ọ dịghị ka obe ego mbute ha echefuzie na ihe a bụkwa ihe ha ga-egochigakwa azụ iji replace ya for the family ha echezọọ ya ha agba n'ime ya na-ama ya aka na-eripụ ego ego ọrụ ọbụla a na-eri ma a na-enwe nke a na-atinye n'ime ya ego anọ na mgbari gee n'iwu enwere ihe ị ga-emenata na ị na-eri ego mana onwere ebe isi akpata ego replace ya ego a ka ya dị mgbari ka ọ ya nọ. So ihe a bụ uche nka m kwu na ka m siri ghọta na isiokwu mbụ na ego ana na-aba uru ma ire ha alaba ala gị ya ka m ji mara gị ọtụtụ atụ dị iche iche. Ndewo.